Get you the toll. I'm on the
The king is in your family. All of a sudden. He's right here. Jesus. Ọ̀pọ̀ bàtà ọjọ́ sí òkú. Ọ̀pọ̀ tó bí ẹlẹ́sẹ̀ pẹ̀lú mi. Ọ̀pọ̀ tó bá wọ́n ní àgbàlú. Ìbàdà yóò rí mọ́. Bata,
days, God has been using his servant, senior pastor, to visit your home. For indeed have been here to make sure you don't die untimely. The senior pastor himself came all the way from Warri to make sure that your destiny is secure. Onye ọbụla sị gị na ị ga-adị ka ọnụ akọrọ kwesị atụfu akwa. Onye ọbụla sị na ị ga-anwụ n'ụbịa si Holy Ghost fire. Ihe eji chịkọta ọgbakọ dị otu ahụ ka a gọzie gị. Ka edozie ọgba ndụ gị na Chineke. Ka ị bụrụ onye a gọziri agọzi. Ka ewepụrụ gị iru uju ma nye gị ọṅụ. You are not living here the same way. I want to say thank you to our bishop, God's servant, Bishop John Mark, all the way from Warri. To make your time able to just come there one. Because to run Jesus. I want you to come here to Jesus. Aku mana yang urut ibu? Mana ibu di bawah makai saya kelihnya biar. Saya Bishop John Mark. Saya no nani ibu. Oh yang si cili kai sih no. No mana bra. Hai kesi go phone ibu. Ada aku yang phone ibu. Maafo om. Igbo ndị ọma, anyị ekele gị ka ị si na-ekiri egwu Igbo na chanel anyị. Biko gbakwa mbọ ka ịkwado anyị site na sọskraịbụ na chanel anyị nke a bụ Igbo Songs TV. Biko sọskraịbụ ka asụsụ Igbo wee na-aga n'ihu, ka egwu Igbo na-aga n'ihu, ka omenala Igbo na-aga n'ihu. Udo dịrị unu. Welcome to Igbo Songs TV. Please subscribe.